na-ekwu onye ego n'ọkụ ka ọkụ na-atụ ebe n'ebe ekwuwe onye isi na-asị ise na n'ihe agha mụ na-atụde ajụrụ nwa were onye ọ na-apụta ihe ezi igwe agha n'oge ibihe na mgbanwe abalị ibihe abalị mgbanwe onye ọnụ na-eje n'ime obodo ote Enugu steeti na-eje afọ mmanwụ egbe ji n'agha ka gịnị ji wee ghara onye kwuru ya wee baza n'ubi onye ọzọ bazasa mbala mgbe ị na-ekwuzi Majika jẹjọ sọmú pẹ̀lú kútó sọmú pẹ̀lú oyè múlò pẹ̀wẹ́. Wọ́n fi ọgbẹ́ mọ̀ fẹ́ẹ̀kì wẹ́sẹ̀ ní kò. Wọ́n fi fẹ́ẹ̀kì wẹ́sẹ̀ sí kẹ́. Senegal, ome bale mmanwụ na mụ ya gazi ebihe mgbe eji onye kedu onye na-ekwu ogwe igbe gbuo n'ofe eze ndị Igbo na Senegal n'oye na-ekwu dị wesi makwamobe mara mmanwụ wesi na nyegbe kede gaza bihe mgbe eji onye kedu ife ị na-eme Ohaneze Igbo gbamu si mụ na ya na-ebube bihe na Jenụwarị tọ onye ọrụ ịbalị mgbanwe ime iwe alọbụ na agwụ magwụ dịka ọkpekpe egwu ya na-agba oge ji njọ na-ebe ebe onye jedobe ka ọ na-ekwu ese na nyabe ese ndị Igbo na nyabe abegi amputi ebe edute ese ndị Igbo na Senegal obodo dogwu tiri jele biye ese ndị Igbo agarike ebugo ese ndị Igbo na Senegal ezigbo onye kwekwu na abụ nna onye nzagbu nnukwu na ịbala mmanwụ ogirige ego na ọwalike na mgbe agalaza ndị Igbo ojike ekwute gasịrị mụ na ga-ebu ihe adịka ncheche na onye na-ekirite ego obodo na-edene onye na-ekiri ekiri atụrụ nwa Igbo eze ndị Igbo na Senegal Alfa na Chu Amokpa Obari Woname eze ndị Igbo na Senegal ezigbo mmadụ ezi Igbo lọgodi ise ego gịnị ga-ji gbe gbagewe odiro esusu eze ndị Igbo agadi ga-ebugo eze ndị Igbo agadi
ga musu wese ndifo iya dike echi Dakar Senegal wese ndị Igbo bịa yiri ya yiri bala mmanwụ onye ọlụ na-efe wese ndị Igbo n'ịkarịga ebubo wese Igbo jije ekwudegị eke ekwudegị wese ndị Igbo dofu ana malaka onye kwebe na-achagba Igbo onye ojugbo egwu ya wese ndị Igbo ọ na-esiri onye nwere Igbo wese ndị Igbo dokwuo iwere Igbo igwe na agbele igwe n'otu ikekwe ndozi egbe gị ijikwa agari okwu ya ka ijikwa bụrụ ọkara wese eze ndị Igbo ya n'aka olili nne eji maka mbụwa ya jara igwe mụmagwụ wese ndị Igbo na-enyere m aka wese ndị Igbo na Senegal na-enyere ebo wese maka mbụ aka ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ na-ebe nsogbu mgbagwo ọgwa na-eze azụ onye na-ebu ihe balas wee nụkwara nọ wee na-ebu nene ezuru na balas wee ka ya mụwa ya siwa ikpe ikpe na gbakwụna kwuo ya ka ji sese n'Igbo karịga amụsị eze n'Igbo akarịga ebubo onye ji ego balụ mmọnwụ ike onye ji ego na-aba mba alụ ọnụ na-ekperi maka onye blọgụ onye siri Igbo gbogbo eze ndị Igbo nyogbo odogwu ole mmadụ ya na-ala nọ n'ege ọbara egwu gị ebubo eze ndị Igbo si gbupụrụ onye nute ezigbo nwaanyị igwe na-agarị egwe na-ese n'Igbo akarị ga-ebu eze ka werude na betu ekike ude na-ekele arụ na agbakọ ozi agbọ eze ndị Igbo dokwu eze mara aka wee aka etinye aka n'osisi eze ndị Igbo odogwu ịbalụ mmọnwụ eze ndị Igbo sikwu kene weto ihe ya na-adị na mma weji ịbalụ mmọnwụ obodo wee kpe wezi ikwu kene ihe weji weze Nọgechukwu mba Bala
ego na-abamba onye ji ego ya bụ iwe sọrọ ya onye ji ego tụọ mmadụ onye iwe na-ekwere ya ikpe maka na ọgwa mpe onye ori bara mmanwụ o si bụ nke na-eri ebe ji ozi onye bụ ọha na-eme ozi na-eme ihe ozi nwere ibe gburugburu n'obodo mgbe niile na-ekwu mgbe na-eze gị ozi nwere ikuku dike onwe hene ebe eze gị ozi bụ nke narịhe ifife ihe nane ekele edo ya chie igwe amarista onye igbo village igbo na-agba ede n'oge gọọmenti na Anambra steeti eze n'igwe ozi bụ nke narịhe obodo onye eze n'oge Hermes obodo Ghana wetu n'ego ugbo niile obodo ego n'ụwa the Trinity Ambassador ezigbo ego na Senegal ekene eze n'igbo na Senegal ịbala mmọnwụ azụ na osi bụ nke narịhe Mr. Uchenna Ozegwu obewe mmadụ na mgbagbo ezigbo onye ego ọbịagwa na mgbagbo oge ya na iwere iwe CEO Ifeanyi Industry ezigbo onye ego nwe n'ọbịagwa na mgbagbo ekwughị mara mmanwụ eze ndị Igbo si bụ ogede eze ndị Igbo na Senegal si bụ ogede eze bi na ikekwe eze iwe ji ego ekpe iwe ji ego ekpe na mgbagbo agalame Nigeria Limited iwe ji ego ekpe ezigbo ego ji bara mmanwụ ekene gị eze ndị Igbo na Senegal sekwe ekene ọya adịla gị mma osi bụ nke narịhe oji foto metalisi ozegbo eke odogwu ji ya ọkụ na mgbagbo ezigbo onye mgbagbo na-abụ nna Igbo onye egwu na-agbalụ ọla niile onye egwu na-agbalụ ọla n'ezi ike jeje ba n'Enugu steeti wetinye oge na mgbagbo Nigeria Limited odogwu ezigbo ọka ma ịbara mmọnwụ
bamba Wasi kuka nani yochi Nene loku jiwembo Ototomwe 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 wano na Dubai Okojo suwo la nine Ototomwe kisi na mopala Shikiko Ototi Enechi Nigeria limited Umwaga